ji ekwusi okwu Igbo kwuru na mbụ bụ eziokwu aka-ajaja aka-ajaja ya butere ọnụ mmanụ mmanụ. I want to ride this kind of car. I want to own this kind of house. I want to marry this kind of man. No America. No way. Jesus tara ahụhụ n'obe elie ya ri n'ime ili tupu obi nye banye n'otito. Aka-ajaja butere ọnụ mmanụ mmanụ. Ndị ọrụ niile na ndị niile na-azụ ahịa Chukwu gọzie aka ọrụnụ ya nyewu na-aga n'iru. Chukwu gọzie Demian Enekwechi, gọzie Ikenna Omeka nna ya, ya gọzie ndị ọrụ niile ebe niile unu na-agba mbọ. Aka-ajaja na-ebute ọnụ mmanụ mmanụ. Nwata tụlụ ọrụ ma ya chọrọ nri n'elu ụwa mee. Nwata chọrọ ego ma ya chọgọ ọrụ n'elu ụwa mee. Elu ụwa mee, elu ụwa dịkwa egole. Ndị nnukwu juru n'ime obodo a, ndị na-achọ gị ọrụ juru obodo a. Ha chọrọ ego ma ha chọgọ ọrụ n'obodo a. Onye chọrọ ego chọkwa ọrụ, maka na onye rụrụ ọrụ ga-enwe ego. Chukwu gozie ndị na-agba mbọ ka ha na-aga n'ihu n'ihu. Get to make it to be. Akọrụ gị n'ọdịmma. Prince Boniface Okonkwo, John Arinte, Chukwu wetawarụ n'ihe ọma, ihe ọma, ihe ọma. Elu ụwa m, ụwa